na-asị unu daalụ ndeje. Yes, egwu ahụ live na teacher. Egwu ahụ bụ egwu Bright Chimezie. O mee ka anyị ghọta that na sometimes ọ bụrụkwanụ by ịga school, ọ bụrụ by inwe mentor, ọ bụrụ by ịmago anything other than experience anyị nwego na life a. Ịma ka ụbọchị na-agbalige ka anyị na-aka, ka anyị na-amụta ife, ka anyị na-enwe one or two things anyị na-eme encounter in life, and from there anyị na-amụta ihe. Onye mere anyị ji enwe Odenigbo, ebe ọ ga-abụ those things na-eme ndị ọzọ anyị buru ya bịa ka anyị nwee ike si na ya mụta ihe. Ọ bụrụ na anyị na-abịa ebe a just for fun or anything, sometimes ọ na-abụkwa fun, mana most of the times ọ na-abụ ka anyị mụta ihe dịka otu o si adị na ọdịnala omenala ezinụlọ, ịmago mmadụ ibe gị, just about that, ka anyị nwee ike na-amụta ife, ka ọ na-edokwa anyị anya, ka ọ na-abakwa anyị ntị, maka na sometimes anyị adịghị anụ ihe. Some of us bụ ife na-abụ the problem of our problem. Yes, anyị nwa na-akpatara onwe anyị nsogbu, ihe anụcha ihe mana ị na-eche ka o mee gị tupu ịmụta ihe na how. Kedu from where to where? Kedu otu ọzọ a ga-esi wee kwu ya ka ị hapụ ifall victim of the same situation? At least anyị nwere sense, anyị kwesịrị anyị fụ some signs, I nwere some certain things ọ ga-agba anyị fụ like this, anyị ama na ebe a dịrọ mma ọgịga. Kedu ihe mere m ji na-ekwu ihe? Amara mmadụ one fu the video na-aga viral right now. Anyị na-ekwu maka onye nke egbu police officer bụ with ndị police officers ndị ọzọ na around witness ndị kwesịrị na-agwa ibefe eziokwu, mana ha ncha na-egwu n'ofu akpa. No witness ya otu esi wee gbuo, because right now everybody na-asị na the guy dị innocent, whether na onye anwanwe wee bielo GP or not. Ikwere ka the guy kwuo eziokwu, kwuo ife dị ya n'obi, igbuo ya. So there is something fishy, and there's something fishy is going on. Ha chọrọ ka anyị malụ. Anyị na-ekwu nke aha Steve na nke aha adịghị enough. Anyị na-afụkwa vidio ọzọ of a young man nọ na corridor ya wee welu mma wee na-achọ onwe ya. Ama mmadụ ode fụrụ ya bụ vidio, wee welu mma wee na-achọ onwe ya n'onu ka ọ bụ ọkụkọ. Amarọ m ihe ọnwụ, amarọ m na ihe ọnwụ ya akpata that thing. Amarọ m ụdị depressed mmadụ ga-adị nke to the point ị chọcha know how to commit some suicide wee bụrụ by hey, I mean these things nwere easier way out, mana ọ igosi gị the kind of demon onye a na fight. Ịma what it takes iji mma na-abụ n'ebe onwe gị, ndị mmadụ na-afịa na-asị ya because ama mbata na the compound all ọkụkụ gate, and if this gigantic building, the only question gbam n'obi bụ this young man bi n'ụdị ụna ọnya na-akwụ ụgwọ ụna, ọ bụ na ọnya nwa ka o si enweta ego ụna, ka o si enweta ego. A very young man, that boy erube 40 years, o ruo 35. Because always some certain things people go through to make money. Akọwasịrị ọlụfanya ọfụma. ADC na-akọwara ọrịa ya bụ this particular young man akọwasịrị ọrịa anya ọfụma. Kedu ihe bụ ihe ahụ mmadụ ga na-agabiga to the point na ihe ị na-eche bụ otu ị ga-esi wee nwụ, otu ị ga-esi gbuo onwe gị, otu ị ga-esi ememi na otu ị ga-esi wepụ n'ụwa. The other time I fụrụ a young man bụ Mercedes Benz ya wee wikpuye n'ime mmiri. Ọ mara na dị mmiri adịrọ deep with Mercedes Benz ya. Icheki onwe ka ọ bụ na 2024 2025 model. Kedu ka mmadụ ị ga-esi wee nwecha all these things mana ihe na-agụ gị bụ ọnwụ? Kedu ụdị sleepless night? Kedu ihe mmadụ ga-eje, kedu ihe ị ga-emego n'ụwa ya cause gị your peace of mind? Aside from otu ị ga-esi kpata ego, kedu ihe a ga-eme ka enweta more money? Kedu ife a ga-eme ka e wee nụọ ezigbo nwaanyị ma ka e wee nụọ ezigbo di? Ihe a bụ normal thing onye dị ndụ ga-eche as a normal human being, as an adult, onye dị normal.
onye bụ na isi ya kpakọrọ ọnụ, onye bụ na isi ya zuru oke. Ihe a bụ ihe ị kwesịrị iche asụ onye dị ndụ na-aga ije. Otu a ga-esi meki ego. Ọ bụ na imeki gị ego, ka investment ọzọ ị ga-emeki to multiply the money. Kedu ihe n'idiri ime ka ego ahapụ egwu? Kedu ife n'idiri ime ka ndị mmadụ mara gị amarụ? Because o nwere ike ga-esi gbakọta mbọ ihe kwesịzi gị bụ ịnọrụ na be gị like this, a na-esendịrị gị alert. Iteta ụlọ deploy ba their products or goods. Ife ọ na-eji maka ya wee kwụọ gị dị ụgwọ. For ndị bụ na fadị nwee sleepless nights, mana ọ bụrụ nke ya ewelu gị ndụ, ọ a normal thing. Ihe ị ga na-echezi bụ kedu ife m ga-eme ka m nwee ike wee lahụ ụra. Ọ bụrụ ife ị ga-eme ka ị nwee ike take your life. Ọ bụrụ kedu ife ị ga-eme ka ị nwee ike pụọ n'ụwa. Like amara mmadụ onefu that video, all dị so bad. A na-ayị ya, enwe some people not for the thing, choice na fence wee mabata. Onwe ndị si na fence choice ịmabata through the fence, but isigodo na fence otu esi wee rụọ corridor ahụ, ịma mmabatanwu na the corridor, ọ ya afịa arụ. Even akụpụsicha the glass eji wee rụọ this ka ama na ya mabata, but before then it was late. This guy ji mma wee chaba onwe ya n'onu, chagidi ya cha pipe o ji ekuru ume from the kedu ya na-akpịa, from the lungs to the nose. Kedu ihe mmadụ ga na-aga through? What are you passing through to the point na ị ga-eme gịnị? Na ị ga-eweli your own life? It is very bad. It's very appalling. Nigeria, ama m na ihe adịrọ mma. But again, parents, here are the reasons why interest, even if your child, the 40 years, no matter how made ngwa gidi, nna anyị nọkọta jikwa visit ya, spend days in the house. No matter how old nwa gidi, so long as na nwa ahụ ka dị ndụ, ọkwa your obligation. Yes, so an adult, but only some adults that do not even know if ife kwesịrị ime na ife ekwesịrị ime. So amara m ga-emepe phone line, amara m ife unu uche na ya bụ the case na this situation. Anọ m this morning, somebody send a message si m biko na enwe ebe rehab dị n'Enugu. Sị ha na onwekwa ebe rehab dị, mana ama m ebe psychiatrics dị. And to be honest, psyche and rehab abụrụ ofu ihe. Psychiatrics and rehab abụrụ ofu ihe. I need to be careful with our kids. I need to be careful with people I be close to, check up on them. Ama m na abịa na settings ụmụ nwoke ka ata afụ, ụmụ nwoke adịghị enweta help ka ụmụ nwaanyị. Nwaanyị nwere ka ọ tụtụrụ phone like this, say mother beg. Gas m gwụkwan. At least nwaanyị send yellow 5 persons messages about financial help, 2 will come through. Mana nwoke, before nwoke nweta help, is either na nwanne gị ma mpa gị, or even mma gị na ọ bụ na ha ka dị ndụ. Friends will hardly help their fellow men. Onye ọ naghị help gị is either na your siblings, ọ dị n'aka, or your parents as a man. Ụmụ nwoke nwere pride. Ọ ya afịa arụ fif nwoke self or send yellow mmadụ message no need help. Ọ ga-prefer ka na ya na anọ. Ihe chi fotekwalụ. In a situation whereby now this a guy or a man enwero any financial help, onwere onye na-enyere ya aka, what next? Ọsọ na nnọkọtasịkwanụ ndị a na-ele pịa ụta na akwa baro na afịa eburokwanụ, ha adịrọkwanụ nzuzu. Most of them abụrụ na ha mara ebe ọjọọ, ebe dị njọ ha ya etinye aka na ya, but ha na-eche maka tomorrow. What if tomorrow ruo me nwerekwan peace of mind? Maybe okwana ogologo ndụ to enjoy ihe and risk in my life nia. A lot of things.
So I'm not for that video. That video, it's a cause for concern because, as in, I can't even imagine. I tried to me imagine ihe mere this guy do well on there like this. Normally, in doesn't like accidents or hanging. Go that kind of thing. But onye nke a wepụtara obi ya, wepụta ike ya. Hey! Hey! Pụta na corridor ebe a ya afụ ya. Amarọ m why o ji wee mee such a thing na public. Amarọ m why o ji mee such a thing na public. But the fact remains that no mee ya. Amarọ m na odeshi ka ọgwụ asị ya na ode a work. Amarọ m na sacrifice maybe na ọ ka ya resurrect. Amarọ m na sleepless night. Amarọ m mmụọ. Kọsị ya mmụọ ọjọọ bara ya n'ime. O ji wee mee such a thing. Imagine no nwanne gị nwoke ma your son. Onye ka nji wee sị no matter what. Akwa m na-akọrọ unu mbọsị a nọrọ onwe m. Mpa m na mma m jekalụ bata. Mbọsị a na mma m jekalụ bata. Nọlụ. Ọ sị ka ọ na nsị a mba ana na larụ alarụ. Sometimes ịchọ ịma na nwa gị onwe ihe ọ na-ezu olu gị. Ọ sị gị na kwechiri na ị ya anọ. Ọ dịrọkwa bad na ọ pụọ ize ezo chọọ na yali anya. Na yali anya. Cause nneyali anya ahụ gị nwe snoop around where you don't belong might be ihe ga-save gị as a mother ma save nwa gị as a person. Sometimes ọ na-enyela aka. Especially ọ bụ na ị marọ ka nwa gị si eje anata. Ọ bụ na ị marọ ife ọ na-arụ wee na-enweta ego mana every month ọ na-ezitalụ gị ego. Ị dị ajụkwa ya kedu ihe ọ na-arụ. So ka anyị tinye aka maka a lot of people are going through a lot, especially na this country ebe ihe eche na ihe dị mma ọ na ihe adịbago mma ọ dịka enwe drastic U-turn anachekwe back to square one. Kpọm na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Anọkwa m live on YouTube. Hello. Ndeme. Uruchioma ka eke ime. Adị m mma. Nnọọ ekesin. Ị na ugwu ajị. Okay. Daalụ. Mmadụ na-eme vidio. Ya bụ ya the thing bụ live ọ bụghị dị recorded live video. O nwere ndị ọzọ nọ nso karịa anya anwa na-eme vidio. Ndị nke awụbazi fence mana o nwere ka esi were dị ụna okwara ha ọbụba. So look at one day. Oh, one guy the guy persevere. The guy mukwa why. Yana but onye kana takolia. The water go na again and again ba. Water go big on work as ready to close. So one day I'm on Sunday. Or something no here this weekend. What I that brother as a caretaker company. What I do. Moment I thought it's mubia. Can you go on sa bakolebia? Then I been quite okay, can yeah, or some baby then I this girl. What she do? Maybe video now more or no sniper. So what I go? What we know? This is a name of what she do. I be a back at the door. What the double guy the door? Oh, man, they give them one on them. My wife put them one on I about this girl. Papia, chicken on Pawan, I make you big of a side.
emeche ikpeazụ ọbọdụ ya ga-agwa ga bụrụ one kind story na-enwere isi ka o yiche igbu onwe nghọtago na-esend vidio. So the reason why ji jụọ kere onye na-eme vidio bụ na I don't see the reason why mmadụ ka ijiri ohere ya achọ igbu onwe nọrọ ebe aka na-eme vidio. Ọ bụrụ dọọ dị ebe a sị kwụka anya maka ji save ndị chọrọ isave life ya nghọta ihe ebe m na-eje na ndị chọrọ isave life ya ọ bụrụ fence ya otu fence create a fence otu the one defense by making sure they save life ya because the only one the reason why on that they save here what I go and only onye a na-ebe video nwere ike na ya na ya bụ onwe ọ ka obi no too close live from the end only so check the alternative case we save with that life what I go in the way they make it if you do ihe ike nọ na-emegide onye ka ịdị gwụpụ iwe ndị be anya ebe accident mere now ya fụ na onye a na-anwụ anwụ na taya nụkwa istedi a ga-atọ ka asọ dọpụta kwudo onye a na-emebe vidio vidio na-eme oge asọpụta onye a ọ na-ewu m obi ihe ndị be asọ ndị be anyị na-eme atma ụlọ ewute nne so the guy na-achọ igbu onwe ọ bụ useless human being. I don't see the reason why. What reason? Itu eno kide mo na macho mo kina na abongo. Ebe kino kusi ai. Nonsense behavior. Actually bongo for what? Atini bu na ya na fuel for 1,400 or 1,500 or na a couple karibu 300 or na gini me. Or na paki na maki wo. Onko punyi sim paki na maki wo. Chi bongo. Ona ini dua harapan, ona mati rapat, ona rapat. Wow, mulai biar wow, kita nanti marah biar wow kumpia, biar wow kekice. Nanti kita zone udah mati begitu. Sometimes me blame mulai kau mulai something neme, ujir hanya mulai neme, because so masuk janji apa apa. Mulai sense, mulai thinking for quality, mau benda Indo isro ibu. Cheche nwere kwa na-egbu onwe ma ọ nwere ụdọchi onwe gị ka igbu onwe gị na ụdị gịnị mere ọ bụrụ ịchọrọ ịnwụ ije ga-akpọ na trela o jee hụ ụgwọ transfọma jere eme nonsens behavior a na-eme n'ala alakọrọ m ihe ahụ antichinazo biko onye na-ebi ndị ọbụla na-ebi ife ebe mmadụ nọ na critical condition try to save that person life emere vidio save life ka wee mezie vidio ka wee nyezie testimony onye bịa nchọrọ igwa antichinazo biko daalụ sọ daalụ. All right, so yes, you make your point and point to get it very clear, but then again, achọrọ m ịgwa gị ụlọ ahụ before ị baa n'ime mmadụ ga-emepe elu gị ụzọ from inside. Secondly, iwu fence ịchọ nyanwa nọ na first story building mana that first story building ọ nọ na onye nọ na fence cannot even reach out. Ọkwa ịma ụlọ ahụ ya arụcha ọ bụrụ sọ glass house. Yes, the corridor gada dị na ya glass ka eji wee mịa and glass and the very ụmụ tall glass ema njide nwude aka ege nwa na onwe gị na-achọ dị help ga-amitu help bazie ege nwa na onwe gị chọrọ help. So this particular building na mmadụ abụrụ building ị ga-abanwu anyhow isi na ije ịgbaka door ịma mgbakanwu dị door eji kaadị aba ebe ka ịchọ ibido wee gbakaba the door nyanwụ na onwe nọ inside mana ama reach nwee from outside mere o jiwe nọ na corridor ahụ onye nke na-evidio nọ far because nyanwụ na onwe zoom nyanwụ na onwe amadị ka o si ejegide wee for the young man from ebe block ụnụ ya dị so onwe ndị nọ closer to the guy ndị nke nọ dị closer to the guy bụ ihe chọzie ewu fence mana ka ha rụzi na fence ka erichizie to corridor ọ bụrụ okwu ka erichizie together anya bụ the glass eji eme dị ọkwe ma ụmụ modern houses onye chọọ ịrụ tinye glass everywhere glass bụ wall glass bụ window glass bụ gada ọ dị ụlọ a ka anyị na-ekwu maka so ọ dị difficult for onye anọghị inside access with the guy before anyị eji wee kụwachaa glass ndị nọ na na-atụgotezilu okwute ma onye nke nọ na kedu ife na fence enye osisi ka ọ dụwachaa glass ọga hang go even glass ahụ bie ya glass ahụ dị ụtọ n'otu o sue hangzie na the glass akụwa glass ọga sef ọnwa obere ihe ka ọ fọ ka o ruo anya but waya kodo akwụ ya glass kpebiri ekpebi
kodozie akwa ya ruo ozi anị. So the situation dị very, in fact, nya ọnọdụ dị guy nọ wee chọọ igbu onwe. Amarọ m, obi m na-asị m na mmadụ nọ n'ime ụlọ ahụ. Ọ ya mere o jiri chọọ ime ya n'ime ụlọ, because ọ ma na ndị mmadụ ga-abịa isave ya. Nye nwa bịa na corridor ebe ọ ma na ọ ya dị difficult, probably ọ kpọchikwudoro ụzọ lead to the corridor from inside. So ihe a o mere ya with anya ya, but anyị amarọzi ife meziri o ji eme ụdị omume. But whatever it is, ana m eche na-asị kedu ihe ọ ga-abụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello, good evening. Ke ka ime? Mgbede ọma. Maazị Ifeanyi from Agbani, no. Evans, no. Mm. Nna anyị ị na-ekwu. Mm. Afamba ntị Chinazụ. Yes, anyanwa. Daalụ. Nsogbu adịrọ. No. Oh, daalụ. Yes, and of course, ndị a na-agwakwanụ ha enwekwalụ ntị ịnụ. My problem abụrụ the issue of ịghọtago onye ọbụla na-eme ihe ọ chọrọ ime. Ihe o feel na ya the best solution to their problem. Mana ọ dịzi otu a, ndị nke ọzọ a na-ekwukwo maka a na-egekwa ntị, fa ya anụkwu ya, fa ya amakwa. Ha ga-ekwekwa wepụ aka ya bụ enwe n'ofe, aka mmadụ n'ofe tupu ọwa aka enwe. A lot of us bugodo anyị figodo the aka enwe sef, anyị ka nọkwa ebe anyị nọ. We know they move, we know they shake, nothing dey happen until ọ happen mgbe o sheleze
jụazie yourself, okay, how did you get here? Onye agbụrụ onwe ya na ọ na o nwere ụmụ nwanne, ọ na o nwere nne na nna, ọ na o firiro na omume anụ o mee kịta nwere ndị ọ spoil godu their life. Onwego ndị o mebiri ndụ fa, onwego ndị o mebiri their plans in life. Anyị adịghị echekwanụ some things eche. Good evening, ka ime? Ka ịkwan? Happy man nnọọ. Adị m oyi. Anyị na-anwakwanụ nnọọ ike anyị. Amen. Daalụ. Amen. Jesus Christ, or the number. Imaro is what the number. Oh, is the fool to see. Make a school to go to. Can't be for the one. Where is she? What's the guy? We are Kaloma, we are Kaloma. Okay. Okay. I did put you. God was there for us. Or can say the way goes to that back. What's the possible? Amanam no ye fit ku ya di anyị. By God's grace, tomorrow I will reach there. Jesus name. Amen. What I can put them out of your nothing man from there. Happy man no. No, so. And of course, ihe niile bụ n'aka Chineke ka ọ dị. Ọ bụ na ị ga-etinye nwa onwe gị, tinye ezinụlọ gị, tinye your circumstances n'aka Chukwu, then na-arụkwa ọrụ nke gị. Maka na mụ na gị mana mana do not fall from heaven anymore. O nwere ihe dị otu ahụ adịrọzi. Ọ ị na-eme nke ị kwesịrị na-eme, ị nọrọ n'ime Chineke wee na-eme ya. Ụdị ihe abịa. Ịma na ekpere bụ the best thing, ọ bụrụ mma, or the easiest way out. Hello. Good evening. Ka ime? Abụchi nnọọ. Nnọọ. Daalụ. Ekwe ya ọwụ. Amen.
Mm-hmm. Dalo, ikwulu ọfụma. A lot of parents now they careless with their kids' finances because ha dị ajụ ajụjụ. Ihe matakwu eweta etigwo, eweta erie, wee dị ka o si wee gbastaa dị gị, wee dị nke na-eche gị sef. Ihe ma bụ na ịzụchago ha time ha ga-eji wee zụ gị. Weda na ego esi n'ọkụ mmụọ apụta osi n'eluigwe apụta, ị marọ. Oshi ka fa na-ezu ka mmadụ na-ezuru ha, ị marọ. Onwe dị ka o si gbasata gị, ihe ma bụ gịnị? All time gị to reap the fruit of your labor. My dear brothers and sisters in the Lord, o nwere fruit of the labor see from the pit of hell ị kwesịrị partake from or in. Yes. O nwere fruit of the labor bụ na o si from the pit of hell ị kwesịrị partake in as an elder, as okenye na-ekwesịghị ịnọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị. Ka nwa gị ga-esi na-eje na-abata, ị mara ihe ọ na-arụ. Ọ gwagodi gị ihe ọ na-arụ, isi ọ dị ka iche ike investigate because ụwa anyị nọ n'ime abụrụzi ụwa ka agba nkịtị. Nwa gị sị gị na ọ na-azụ afịa, jee mara ebe ọ na-azụ afịa. Ọ sị gị na ọ na-ele ose, jee mara ose ahụ na eziokwu ka ọ na-ele ose. Ọsọ ose ka ọ na-ele, ọ na-ele nke Jos ka ọ habanero pepper ka ọ green pepper, kedu ụdị pepper ọ na-ele. Ihe a niile ihe ị kwesịrị find out. Mana some of you bụ si bute ka eribe na ị chọrọ ịma time iji eme enjoyment erugo na ịkawago ịnọzi egwu ụna. Egwu ụna nke ị ga-anọ ịna ya n'oge, ịna ya mgbe ị kwesịghị. Because gwa m ihe mere this young man ga-eji wee were aka tinye aka ya, were aka ya ọ tinyere onwe ya mma n'onu wee yigidie until the point of death. Hello. Good evening. Ka ime? Ndịkwa mma. Wenite ọnụ gị, oke gwa anyị afa gị na ebe isi akpa anyị. Onye from Abakpa? No. Gaa n'iru.
Hmm. Mm-hmm. Mm-hmm. Daalụ sọ. Daalụ. Nne m ịjụkwa m onye ka m na-ajụ amakwa m ihe ha na-emegide wee chegide to the point na ihe the best solution to the problem bụ ọnwụ. A lot of them do not believe odi na God. Ịghọtago nwe ihe bụ na ihe na-eme gị like this si oke ka ị chọọ chọọchị ebe ị ga-agbabagodu. Ịghọtago a lot of them ebi because of course he believe na chọọ maka nwatakịrị anụ ihe na-eme ya abụrụ ihe na-eme ya bụ spiritual something. Ihe na-eme ya wee ebe o tinyegolo aka and ihe ọ na-afụ shege promas because ịmasị m na onye bi n'ụdị ụlọ ahụ nwee ụdị ego ahụ ekwesịghị ị na-enjoy life but ihe a bụ another reason ihe eji wee malụ that na ihe niile abụrụ ego. Everything is not money. Hello. Gbatịnata redio gị. Isi n'afọ gị bụ gịnị na ka ebe isi akpa anyị? Oh, ịgbachiela azụ. Gaa n'iru. Mm-hmm. M na-aghọta ihe ị na-ekwu. Afunugo m ya.
Dalo so. Amen. Dalo. All right. 0706 048 5853 and 0915 570 8347. Hello. Kekime. Adamo maka afa gị na-ebe isi akpọ m. Nnenna nọ. Ganiru. Daalụ. na ngwụcha ahụ nara ana na Abuja mana hapụ ndị Enugu nwoke tiri ihe na-esiri ya ike n'ọnwa mụta ụmụ ịtọcha ya na-azụ ụmụ emegwu ya tueshọn na sị na nwunye ya ga-esiri nwe ga-aga ise nọtị nnọtị akpọnata ya n'efu ọbagide mbọchị ahụ kpọpụkwa ụmụ ya were mma anyị ga-esiri n'etiti nwa ya ọfụma ọfụma dibịa ya ka dị na DHS dị n'etiti na nkata Ike gwụkwa. mana ha nwee ike iji okwu Chineke mara na nọ mgbe ọgwụgwụ ka a nọ n'ebe a na ihe ga-adị mma ụfọdụ nka na-ajụ okwu onye izizi kwuru onye izizi kpọ na program atọ atọ na-asapọtụ ya maka mgbe ụfọdụ ga-afụ onye akọ na-ebu ya bụrụ izizi amaghị ụta ga-esinyere ya aka mana ịkọrọ isi oge na-ewere onye nke atọ maka nke a na-akọ dị mee na Abuja ndị nnepa ọsọ bịara igbo mgbe nọ na-eti mkpụrụ paadị mma na ọ nọ ikwu onwe n'ime afọs ebe gbakọ ozi eriri man na ruo ya n'ọgwụ bụ na o wuru enwetatu chebụl na omega nwụọ so ihe anyị ga na-emekwa akaba arụ inyere ndị mmadụ aka ịfụ onye ihe ji ụta ewetụ ndị mmadụ ka ndị na ọ na-enye netọ gị mara na ihe ji tinye onye a ndụmọdụ jụọ ya ọ dịkwa na mma maka agbata obi onye bụ nwanne ịdị na-akparịta mmadụ ume ha nwee ikikwa jirikwa n'ege okwu Chineke maka na egwu okwu Chineke dị n'ụlọ n'ụlọ ga ayọ ndị mmadụ biko ya nọ ntị ka ị mara otu m ga-esi akwe na ihe na-ekwu Yes. mmeri mgbe ọgwụgwụ anọ n'ime nkwado aga achọ ọ bụrụ isi ajọ osu program ga-amata Daalụ. ma anyị ma ndị okenye ma ndị maka ihe niile a na-achọ ebe a ụfọdụ bụ ndị nụrụ nwa ụfọdụ abụọ ọzọ ụmụaka ọbụla bụ onye nche agbata obi ya na-abalite ibe anyị maka ama amụ ha n'ime ọ ga-adị mma maka na nwekwanụ ka ọchịchị ụmụ mmadụ mee ka ọ dị mma na ọ na-ana ala ebi Chineke ka anyị Daalụ. Daalụ sọ. Ofu ajụjụ ejikwa m ka m na-ajụkwa onwe m kedu ife ga-emegide mmadụ ga-eji wee chọọ ọnwụ eji wee chee na the best escape route bụ gịnị ọnwụ amarọ m ịjụọ m otu a kịta amarọ m ka a ga-esi wee pụọ anya bụ nwaanyị ịmagon amarọ m ike gwụ. Hello. Good evening. Ka ime Okechukwu nnọọ. oge ụfọdụ ya na-abụkwa ọya ịma na depression mmadụ na-ayakwa depression nwere ike pịpụ ọ bụ na o nwere sọmbọdụ ya a na-azọ ọtụtụ ebe na o nwere depression
So there's not that all young if you throw not the breath of boy and I got to get. And full city side, they do depression. And the depression I say drama end. Ini na gana so ya uku onwe except of the like onwe out of where they top of that. So yeah, I got to get. Hmm. So if you're at the Apawan Kata, you'll be outside. About we are now from where I saw we have time of a very serious area. Hmm. If I in our very happy to be able Hmm. where see their happy to the day. All by able there and the old group. Open their door, yeah, and if I feel a minute for somebody to get that. Not I will post up there, but I have put there or draw it, get it in there, oh yeah, and all that I have a part there, so yeah, have my very hard. Rehab ahụ dị functional. I'm on a rehab dị na-emene but amara m na ọ ka dị functional. Ọ dịrị ọnụ bụ na ọ dịrị ọnụ. Ya dị ka isi mmadụ ya jere hospital ebe skeletal services dị. Mm. Like it's almost at like that part of the SC. Mm. Like the thing when mental problem ever happen, it's some of this that is yeah. Then they want to sometimes they call that or that to call fellows there. Either we will choose Mm. the problem and they said where that. But they give me to you most of the time or they get to you. Mm. What I do, of course, all the better that much over. And how will you get out of that activity? Who don't have to work and go there? What I do, Yes. I think I wonder what of like, so it's good to get level, or good to get level. Oh, I can't have a can't go for how I or how long water. More the other going out to go from here. More who thinks that, well, Korea got forever. Where can I call out for ya? Somebody from our fire, but we're farming, you know, why I go for several. That's what I'll do. That's the one. If you're funny, it's a lawyer. It's a great people content, but there's then also. Hmm. If you're from two man, I would think that why I like that. So you tell over there, look for why I have to go back to go cut the bread. So we get the next message there for this right. Because let's all see our brothers stuff. This is where any get this matter. Before party go where you have to put highly depressed. Because of one young just to manako where for a soft drug, soft drug, so it's matter more and but how is it that you go over rest of two? Hmm. The circle where I'm not going to wear it. That's what we say. Or put out a very problem. So people time where knowledge of this partly relevant kayaka or at our level. I see people who know about that. What I do to call up with our own. Because them at Malika. Malaika nọkwa ya. Oh. I can prove that yes, almost one week now. Unu ewe n'iwe. Don't worry, onwe ya na-eku uku na pipeline mgbe ọ bịakwara ọ ya akị ya mma n'ọnụ mana just nwe ndidi ọ ya na-cheta azụ. Daalụ sọ. All right, 0706-048-5853. My one is 0915-570-8347. Of course. Kịta onwe ihe o kwuru baa m isi ọ na-awụ ana m echeta na onwe dị drug mmadụ nwere ike itake onye ahụ stop or feel anything because onye a na mgbe ọ na-ebe onwe unu ọ dị ebe akwa ọ dị achị ọchị he was like ọ dị nnọọ ka ọ dị norm like
o nwere ihe ọ na-efili arụ ya o metụtaghị ya n'arụ. So now I understand ihe a amara m na ihe a bụ ihe depression, mana enwekwa ike ọ bụ na ọ depression nwee ike ọ bụ na o ji eje nwụọ ọgwụ ọ ya bụ onye ebe onwe ya ka ọ hapụ ifili ya, nwee ike ọ bụ na ka ya na-akpị ya imago suicide na lack of peace. Ọmụma bụ depression nwee ike ọ bụ na lack of peace, because ajụjụ nka na-ajụ bụ kedu ihe this young man na-eme mere o ji afford nwo that house? Kedu ife ọ na-eme? Kedu ihe ọ na-alụ? Ka ebe shop ya dị? Maka onye ọrụ oyibo ama nrụnwa ụdị ụlọ ahụ. Yes, I nọ na Nigeria, I know what is happening. Onye ọrụ oyibo ama nrụnwa ụdị ụlọ ahụ. So kedu ebe o nwee shop kpatalụ o ji wee rụọ ụdị ụlọ a ọlụ? Ajụjụ na fa ajụ, because ọ bịa dey make sense now, because there's a possibility na onye a alakịkatago peace spiritually maka ebe o tinyere aka, ebe ọ zọnyere ụkwụ, o wee na-eche otu ọ ga-esi wee memi n'onwe ya and otu ọmansi wee feel the pain just ka ọ na like that. There's a possibility na o take something ga-eme ya ọma mma ihe ọ na-eme onwe ya ọtụrụ ọfụ onwe ya n'ọkụ mmụọ, maka na anyị niile ma nke abụrụ nke na anyị na-aja ọjị onye ọbụla ma n'ọkụ mmụọ ka ọ na-aga. Akwụkwọ nsọ kwupụtara ya sef. So there's a possibility because ọ dị ebe akwa ka a na-etupu dị mkpụsị ya guy ya drop ọ dị mma drop maka o beketa onwe ya aka elowu ya ozute ike o mekwa obidokwa mgbe ahụ na-eze a na-ahị ya sị ya biko drop all the knife, drop, a na-shout sị ya drop all the knife, guy drop all the knife. Yet otu chetakwa ike ọ chebekwa onwe ya and o ji mma na-abọ, so nke a nyụọ nkụ ọ banye na nke ọzọ igosi gị na gịnị mee na onye a riri gịnị, ọ chọrọ second chance to life, ọ chọrọ ịnwụ. And ihe abụrụ na o ji mmadụ ụgwọ, maka ijide mmadụ ụgwọ eme gịnị, ilenu property inwenu. Ọ bụ na o nwere ebe ị nwere ana, bụ na o nwere ebe ị nwere ụlọ, bụ na o nwere moto inwe, ilenu way of set renu your bills. Ịghọtago? Hello, good evening, ka ime daalụ, fine glow no. na ọ ya enwe nụnụ na nchabi ihe ụwa, ọ ya enwecheni ya nụ. Nke m bụ sọsọ 4 gig ihe ezuzi ike na zuzie ike, nke m bụ sọsọ 4 enidikwu m enidi m ka e rescue kwuo m. Ọkwa ya na nzuzu ya. Mm. So ị nwere ego like this na mm. Mhm. Mm. Yes, ọ bụrụ fancha ma ọ bụ na ị nwee peace of mind. That is no, but akwụna ọ bụ na ibido n'isi mgbe m na-ekwu okwu ana m ekwu si that na e nwere ihe ya na-echugoro as a normal human being, but ọ bụrụzi nke i take your life. Mm.
So, in all of them, still going back to government. Ekwesịrị inwe institutions, ekwesịrị inwe checkpoints. Ihe anyị na-eketa, o kwesịrị ọ bụrụ na afọ that young man bụ ọ lụrụ ụlọ worth millions at the age of 20 or 22. Iwe ihe afọ ya meghị right. Authority bụ right. What do you do for him? Ọkọwa onwe ya nkọwa ihe ọ na-eme. Amara m ihe ọ na-eme ọ dị legit under national law and international law. Ọ dị legit arapụ ya gbatawa n'ịga onwere onwe ya mere. You understand? Just like this young boy that happens. You understand? You need to do proper investigation. Ọ bụrụ otu oge nwanụ nwa ọ mbụ unu nwụchikọrọ ihe maka na ọ na-agba pens ọ bụla ya bụ na ọnwa egbu onye nwa. I'm just going a little bit wide, but what I'm trying to say bụ a lot of notions. Everything abụrụ enwe ndị brought peace, o nwere ka ọ bụ family issue, the cause. Your family cannot get to this level, but you can't have that. I never enjoyed. There are a lot of different angles to it. So to me, rest in peace to him. I'm going to rest. I'm going to rest. Always because I will come. I don't never after taking a job. But so yeah, cool. No matter people should stop going with that notion that once tragedy like that happens to you, and a matter of fact, what I thought mainland peace come on and really. Man, what's here like an every danger. Oh, when it's here, when the one actually did not do anything back. Actually, yeah, it's a book. The Matana, all the way here, came out that guy. The matter these poor people, another guy, they have walked from church to church. The generally I didn't know why. They finally died in loan. What are those those who ever had a own food? Yeah, it's a woman. I thought I told them who knows how they are? How knows how unstable mentality? How you know what having it in one? Do you understand? A lot of poor people now in different places who talks about it because of one and it. Life have tormented them till they died. Careful at your input because they go a lot of people don't. Where do I this life is a funny place. But to make it better, upon our government, we have standards or mental centers. Central security now watching they can help here by the rest of it. Now changing at the right time. We can rescue a world of things. Because we need to stay one story line. I don't know from the other side. You understand? We just capture it, which is nobody's fault. So yeah, for Guinea. When I'm playing an opportunity, we'll talk about everything. As no need to man, don't spam up. That you. But I'm going to get Sunyaka po abati Bob one. What do man at the political Solian boss on one skate? How about Magana ever now? On us, and I want to keep it. Oh, my God, children. Why don't you know? For God can do anything, even when the blame is not on that person. Hello, sir. All right, 0706 048 5853. My one at 0915 570 8347. And of course, same women did Sonya na YouTube. Chukuma Brain Chas, good evening, Auntie Chinazo. I'm working. Yeah. And working so diligently. I wasn't your English or French with good heart. Thanks and remain blessed at all times. Things happen in this world fearfully because the end time is almost at the corner. I'm back and teaching as I have no sorry for the young guy, okay, that killed himself with 2 knives. No mercy, and I have no sympathy and no contribution for the burial rites if I belong to the family. Obiakpo. Obiakpo. Yes, because at the end of the day, it's na nke onye metalụ ya were isi aburu, federal government or not. Ndị anyị kwesịrị na-agbatalụ ọsọ enyemaka, ndị anyị kwesịrị na-agbatalụ help bụ ndị dịka Ogidi egbu na Delta. Afia Omene Ogidi egbu na Delta yesterday. Onye nke ha klist efu. Enwe ike ụzọ ya adịghọ nsọ. Ụzọ ya adịghọ mma.
but the value of life wee na-ayọ still ndị ọ na-ayọ emere ọrụ ya ebere. Ụdị ndị a ka anyị kwesịrị na-eme #justice for #end police brutality. Ụdị ndị a then again ụdị ndị a ka anyị kwesịrị na-atụrụ mmafe ego maka na mmụ ya si na nyanwa bụ onye nke abụọ ndị polisi gbugo. Nwa izizi ya bụ 2022, onye nke a na yes nwanne nya ka i wee na-afụ. So o nwere ụdị ndị ọ kwesịrị anyị na-emere ebere, but then again ife mere anyị ji ebute ụdị ihe a na redio anyị bụ ka gịnị mee ka anyị welụkwa ntị anyị na-anụ parents ịnọkọta jee visit ụmụaka enwero ntị. Oke ọchịchọ etinyego fa n'ọnọdụ ọ ya bụ enu nwa gị nọ ị na-agba n'aka si God forbid na ife abụrụ ọnwa izulite, but na the outcome ọ bụrụ gịnị negligence. Yes, negligence from government. Yes, government kwesịrị inye employment si magonu naira anyị abụrụ a strong currency kiniko. Yes, mana again gịnwa bụ okenye bụrụ adult bụrụ nne na nna, kedu ife ị na-eme ka nwa gị dịrị gị ogologo ndụ, ka nwa gị ghọta the consequences of ibi upright. No, because no matter how much otu ọ na-achọ ine this thing anya now, that boy bụ an adult and otu ọnwa nwere onye ọ drag to the grave with him. Ọkwanye anwa ji aka ya du n'onwe, but onwe ndị ọ hapụrụ at the back end na-ata afụfụ ya. Onwe ndị na-ata afụfụ nje, onwe ndị na-ata afụfụ ihe a niile na ọ na-eme. Ka ime Eke si nọ nnọọ. Biko isi our brother global biko ma phone ya rinse. Biko ndị Chinazọ onye nwanwụ na because immediately ka verify ya onye nwanwụ na biko. Nke m amarozi na ọnya nwee location enwe ndị gọọmenti need ụdị ya. unu a na-eli onwe ha nne na nna, onwe ezi ụmụ nwanne na-akọn. O nwere ike sef eme further investigation, ọ bụ na o drop note, o nwere ọ bụ na o dego will ya sef. Swimming pool ebe get well dị oge get that pool n'ime na n'iji ụmụ ha bụ na-emela anyị constant oge ọ na-eme constant ka m na-abịa were ịma na ịdị ka e kwuru bifo asị m gị na o nwere ike onwe ebe ọ bilọngụ ọdago ndị otu atara ata m elugokwe dị anyị elugokwe mgbe ị ga-eje eme sacrifice o ka okwechi na omeme nke si oke ka ogbuo onwe ị ga-egbu onwe gị ndị otu enwee chike tinye mmụọ ihe o mere ada asịkwa ụdị onye nke a mee ya so rest in peace onye ji aka wee nwere mmanụ ya bụ onwe ka ọ na-agba ọkụkọ asị mgbu mere so rest biko ọchịchị na-azọ onye ka egbe na delta ka anyị na-ekwu biko justice ka anyị need the whole Nigeria, the whole world need the justice because this woman na-ege news today na mmadụ boy na-akọwa na nwanne n'ụgwọ onwe ya ka egbukwe ihe polisi bi egbukwele olukwe nke a na-egbukwe kere ihe bie ka o nwere kesị bụ ọbụkwa ofu polisi a na-egbu ya na-egbukwe ya polisi ahụ ndị polisi akwe for the 5 teams a nọ na Siana ga-ejide ha gba ha ajụjụ ọnụ m ga-ekwu ka ihe dị ha na ihe dị iche because I don't see the reason why mmadụ ga-aga pụta sị na nchọrọ ikwu eziokwu I want to take me to Sapele. Let me go and show you. Let me go and show you people. To show that you know with something fishing. And what I go and I talk about people will not leave it. People will not leave it. They will not go and punish because you may about me contract. I'm going to the voice to where be anything else. Was good the what I go because I'm going to go the first offend and go away with the Hamas. What the reason why? What the reason you get away with?
Could you imagine? Eche go there where comment. Take me to Sapele, take me to Sapele. I can get here in a group by the bonfire. Take me to Sapele. And what I go, Ian Damage, the justice gave me for this guy, young guy. When not the guy, I'm arresting him when you know. For the case, they could go the police are not the duty that moment. So you have to actually continue as a go. Then you update. When I so gonna you know the news. I'm at the justice, they can get these people. They can get this guy with his family. So that's the only thing to you put in that only come on, Papa. Now. Daalụ sọ. Alright, daalụ. And of course, time m na-emekwa rapụ time na fe eme ka m buru my kaya na-agasi ike, ịghọtago? Because otu anụ anọzi now. Obodo anyị a bụzikwa nna onye ọbụla ụkwụ gị kwesịrị ị na-anọ gị n'azụ. Ị na-akọlọ ọsọ. Hello, ka ime? No. Eze Imo nnọọ. M na-ege gị ntị. Mm. Franco. Nsogbu ada, aghọta m. I'm telling you. Nsogbu adịrọ. Oh, daalụ sọ. Daalụ. Ise, daalụ. Of course. Ebe a nụ anyị na-anabata onye ọbụla. Don't worry, a lot of you na-adị akpa ama m na o nwere ka o so edu unu n'aka, ama m na o nwere ka ije so edu unu n'ụkwụ, but ama m na ọ bụrụ na unu nwere ike na unu na-ege ebe ọbụla unu si nọlụ, otu ọbụla unu si wee nọlụ. Ihe mma bụ gịnị? Ka ije unu bụrụ ije ọma. Ihe ọnụ nji maka ya wee pụọ. Unu adịghị egezi Odenigbo na unu ga-enwetasi ya. Because one day achọrọ m ka akpọọ m sị na Aunty Chinazọ mụ bịakwa na nekwe ka o si wee fịatụ, ma ndị ga-eme wedding, ma ndị ga-eme birthday, ma ndị ga-emepe ụlọ, ma ndị ga nke ọbụla ọ bụ any good news, adị m active. Any good news, adị m very very active. Okay, so anyị ga-eje kpachala obere egwu nnachieta azụ. Anyị emekwa gịnị? Maybe mpịachie or take one or two calls tupu mpịachie for the day. Sa gana ebe ọbụla nna anachieta azụ. Ndewo. Ụwa mgbede ka mma.
ụwa mgbede ka mma. Ụwa mgbede ka mma. Ụwa mgbede ka mma. Oh. Chimekwena were achọ ngwa ngwa na-ana ngwa ngwa. Afụ na anụ ya, ọchọ ngwa ngwa na-ana ngwa ngwa. Nwoke anyị ji maka ya wee bịa tata, anyị amara ife mere o ji wee gbuo onwe ya. Anyị amara ife mere o ji wee welụ ndụ ya. Anyị amara ife mere o ji wee nọrọ na that situation in the first place. But I'm telling you for free. O je eme ngwa ngwa. O je cut his part short. Ya bụ part apịa wee o si wee mee gịnị? Cut ya ndụ ya short. Ịma ngwa m that na o nwee a particular problem ọ bụgodo na Nigeria tinye gị n'ime ga-eme gị iwelọ mma. A sị gị na mmadụ na-adanye n'ime lagoon, mmadụ na-adanye n'ime River Niger, mmadụ nwee ike ịha ngị but ọkwefu nke mma ịbụ onwe gị mma izida nọ ihe aṅụtalụ n'ọnụ bara isi ọ ihe ejetere ije na-echu ụra. I cannot even mụnwa ya emenwudi ya imagine mụ onwa ma onye mma ịnọ na that situation. O nwere something fishy and azụ ahụ I'm telling you lele ule na-esi isi o kwere ya contain. The azụ lelele na-esi o kwere ya odidi. Yes, a lot of young guys nwere ike a na-eme ihe dị legit mana ọkwa ifuru onye nke a iwe ya ụzọ ya adịghị legit. Ọ dịghị legit. A lot of young boys ihe ha na-eme kịta wee na-eme akpata ego nwere ike ọ dị legit but because of otu ha si ebi ndụ situations like this bụ ihe melu if na ala a young man ị na-suspect ya. Even a young girl ama mbanwu na relationship with a young guy peacefully without ị na-achị obi n'aka. Because things like this anyị amasị na relationship kịta na oge ọbụla ejidere enyi ya nwaanyị matters of the heart ya eme gị ime ụdị ya
mba o pere aka I doubt. But otu ọbụla o si na-adị biko unu ana m ayọ unu ndị uncles and aunties ndị parents nne na nna ndị cousins biko unu na-enebara unu onye ọbụla gbata gị nya onye ọbụla na-around you na-enebali ya anya especially when they are still hustling. Especially onye inile anya fụ na onye a dị enwetakwa help. So ọ dị oke mkpa na gịnị mee na anyị na-ebalụ ndị anya mara ife na-eme ka anyị bido n'oge dọpụta ha so that mgbe ị enyewe ha advice ọma na-abụ na ị na-apọ mmiri n'elu okwute ka hapụ ịbụ na ị bịa late. Bikonu ana m ayọ ayọ ụmụ nwoke anyị gbusisi onwe ha otu a mgbe anya ya adazike ndị ga-anọ ụlọ anyị ọgụ. Amara asị m na m ga-eje bido taekwondo class so that ihe ụmụ nwoke na-emezi like this ka anyị ọ bụrụ na anyị nwebe ụmụ nwaanyị ka anyị fall bazianụ out because o nwere onye yes anybody can do it. Enwe women warriors ndị jere agha mgbe ejere agha ndị use their brain ndị use their strength. So biko ka uche anyị dị ebe ụmụaka anyị nọ n'ebe anybody dị young so long as na anyị na-ege ntị brain anyị kpakọrọ ọnụ biko na enwere a lot of people brain fa kpakọrọ ọnụ brain ha yasara ayasa their emotions dị everywhere amụrụ dị ihe ha ga-eme otu ha esi wee mie. Ebe ka m ga-asị unu na m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa unu niile ndị kpọọ m daalụ unu Chukwu gọzichi unu nnọọ o ego unu ama ngwụ ọgwụgodo agwụ sef before na-agwụ ọza replenishie ihe unu ga-eri ama nkọkwa n'unu yes ihe ga-eri unu ama mbịa kama ihe unu ga-eri ga-adị surplus. Ka echi na-eburu ụbọchị ọzọ unu ga-anọ na Volt 104.3 FM ige m ntị daalụ daalụ Chineke gọzie gị o majipụrụ maji onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ naanị oriri ama ebune ji ibi ụgwọ agbacha ọsọ agụọ maịlụ agbacha egwu ọ na-anụ ukwu anọ m na-akụ mmiri ncha abaa gị anya ụwa mgbede ka mma Mike Ejeaya.